Igbo ndị ọma, anyị abịago ọzọ n'ụbọchị nke taata. Ị na-anụ maka nri eji mara ndị Igbo? Nke a bụ otu n'ime nri eji mara ndị Igbo bụ ọkpa. Ama m na ị na-anụ maka ọkpa. Ọ bụ ya bụ nke a. Ọ bụ nri eji mara ndị Igbo, ọ kachasị steeti Enugu. Enwekwere nke a na-akpọ ọkpa 9th mile, enwekwere nke Nsụka, mana nke anyị ga-esi ugbu a bụ ihe ị ga-eji wee mara nke bụ nke. Enwekwere ihe ndị eji esi ya bụ ọkpa bụ ngwongwo na-eme ya ka ọ tọọ ụtọ, n'ihi na ọkpa bụkwa nri tọrọ ụtọ. Nke a bụ ose. Ọ bụ ya bụ ihe eji esi ya. O sokwa bụrụ isekpu ntị n'isi ọkpa. Nke a bụkwa nnu. O sokwa n'ihe eji esi ọkpa. Nke a bụkwazi mmanụ. Ọ bụ ya bụ isi ahụrụ kwaba okpu na ọkpa, maka na ọ bụrụ na mmanụ apụtaghị na ya bụ ọkpa, ọ naghịkwa enwe isi, ọ naghịkwa adị mma n'anya. Ile anya, ị ga-ahụ na ọkpa enwekebeghị ngwongwo eji esi ya dịka ịsha, magi na ihe ndị ọzọ, maka na ọkpa bụ ụtọ n'onwe ya. Ọ bụ ya bụ ihe a anyị na-achọ ịkwadobe ugbu a. Ụfọdụ na-etinyekwa ya ụzịza, ụfọdụ na-etinyekwa akwụkwọ nri. Ọ bụ otu masịrị ha si chọọ isi ya. Ngwa ugbu a, anyị ga-atụcha ose anyị tupu ihe a na-enweghị isi nọ na ya. Ka anyị saa ya bụ ose. Anyị sụọ ya bụ ose, anyị ga-asụ ya. Ugbu a, ka anyị gwọkọọ ya bụ ọkpa, tinye ihe ndị ahụ a ga-esinye ka o wee dị mma n'anya, wee ghọzie ọkpa ahụ a na-ekwu maka ya. Chetakwa na a na-enwekwa nke mkpụrụ ya, bụ nke ị nwere ike ighe eghe, taa ya na akị. Enwekwere nke ị nwere ike ịta dịka groundnut, ahụekere, a na-esi ya esi, taa ya. Nke a bụ ọkpa a na-aṅụ ya na akamụ, ejikwa akamụ aṅụ ya. Ngwa ka anyị malite. Nke a bụ ọkpa. Ka anyị tinye ose. Ị gwakọọ ya. Ngwa ka anyị tinye mmanụ ugbu a. Ị ga-etinye ya mmanụ ganye na ọ dị mma etu ị chọrọ. Chetakwa na ọ bụ mmanụ bụ ụtọ ya. Ọ bụ mmanụ ga-eme ya ka ọ maa mma n'anya. Ugbu a, anyị agwọkọwala ya na mmanụ ahụ ị tinyere na ya. Ka anyị tinye mmiri. Mmiri a na-etinye na ya bụ mmiri dị ṅara ṅara, ọ bụghịkwa mmiri dị ezigbo ọkụ. Unu ahụla ya etu esi agwọkọ ya bụ ọkpa? Ị hụla na ya bụ ọkpa eyiela ife? Ụfọdụ ndị na-ejikwa osisi agwọkọ ya, mana ọ bụ aka ga-eme ka ọ gbasaa nke ọma. Ọ bụ aka ga-eme ka ọ gbasaa nke ọma, maka na oge ụfọdụ ọ na-agba mkpụrụ. N'ihi na ọkpa bụkwa nri a na-akwọcha aka esi. O sokwa n'otu nri eji mara ndị Igbo, ọ kachasị steeti Enugu. Ngwa ugbu a ka anyị tinye nnu.
Hụla ya etu m si tinye ihe ndị ahụ bụ nnu, mmanụ na ose bụ ihe ndị eji esi ya bụ ọkpa. Chetakwa na m gwara gị na ụfọdụ na-etinyekwa ụzịza, ọ bụrọkwa iwu, ọkwa ka onye si wee chọọ. Mmiri anyị ga-etinye ya ma ikechie ya n'akwụkwọ ọ ga-adị ga-agbọkwa agbọ. Ọ bụ ya bụ nke a. Ị hụla ya? Ngwa ugbu a ka anyị kechie ya n'akwụkwọ etu anyị ga-esi tinye ya n'ite ka o nwee ike ị na-eghe. Anyị ga-ejikwa eriri wee kechie ya. Maka unu hụrụ etu m si eke ya, kechie ya ike ka ọ ghara itibi. Ọ bụ ikeche ya etu a, were ya tinye ya n'ime ite. Ị hụla ya? Ka anyị tinye ya n'ime ite ugbu a ka o ghere. Ugbu a ị hụla na ya bụ ọkpa na-eghe, ọ na-agbọzikwa pụtụpụtụ na-asụ. Obere oge ugbu a anyị ga-ahọtụ ya ka ịfụ ka o si adị. Ugbu a ka anyị waa ya lelee ma o ghego. Unu ahụla ka ya bụ ọkpa si amasọ mma. Nri egheela. Ọ bụ ya bụ onye ọbụla kwọchaa aka bịa lelee na nri egheela. Ile anya n'elu okpokoro a, ị ga-ahụ ihe ndosere n'akụkụ ya, maka na ụfọdụ ndị na-achọ iji ihe a wee kụtulata ya. Ọ bụ ya bụ ihe a na-akpọ mmanya ọtọ biribiri. Ụfọdụ ndị na-achọ iji ya wee rie ya bụ ọkpa. Ọ bụ ya bụ ebe ọ na-aka mma. Ile anya ị ga-ahụ na chi ejiela. Ị nwekwara ike iji ya bụ ọkpa mee nri abalị, rie ya, ṅụọ mmiri, lakpuo, maọbụ werekwe akamụ kụtuo ya. Ọ bụ ebe ahụ bụ ebe ọ na-aka mma. Ndeewo.